Igbo ndị ọma m, anyị ka kpụkwa okwu Igbo n'ọnụ. Ndị Igbo ka anyị na-agwa, ndị Igbo ka anyị na-agwa. Ọ dị mkpa hinne n'anya gị bụ onye Igbo na-ege ntị. Na akụ ruo ụlọ amara onye kpara ya. Ọgbọghọta ka m kwuru udo okwu a, mgbe ekwugo m udo okwu a wee na-agwa ụmụ Igbo. Ụmụ mgbe ọ na-egwu isi na anyị Igbo pụọ na-afụ ndị mmadụ Igbo ha na-eme ile ịpụta na Abuja, Igbo arụpịa akpa họteelụ nke Ntai Morocco, ịpụ Lagos họteelụ ahịa nke Ntai Morocco filling station si amaọsị ya yiri na na-ekwo Igbo Igbo Igbo. Anyị wee na-eti mkpu na-asị Igbo ọkwọ na-akụrụ ụlọ kparịa. Mana ka ọ dị n'obodo anyị na bụ Naijiria tata, okwu akarịghị okwu akụrụ ụlọ ka e wee mara onye kparịa. Okwu a bụ okwu nkwụcha ọtọgokwa akụrụ ụlọ. Unu afọ ka obodo dị, obodo adịghịkwanụ ka ọ ya adị, maka na mmiri a na-eru n'obodo a, kwenwa mmiri a na-eru n'obodo a, o mechaa ka dịka ọ na ome ezo, ọ ga-ezokwa mbụ mmiri a na-eru. Unu afọ ka obodo dị, ọ na-eru ọbịa zoo mbụ mmiri a zoo, ndị Igbo ga-ebe ka ewu baja mgbe ị ga-afụ onwe gị n'obodo akpọziri obodo ọzọ, mgbe ị ga-afụ ọ na-eru ife onwe obodo akpọrọ obodo ọzọ, chọ ka ị gwa ha nọ gị nwere nke a nwere nke a nwere nke ya sị oke. Dịka onye mbịambịa nọzi na Abuja, na ototo 5 star họteelụ ya, ụlọ oriri na ọṅụṅụ ya, sikwa na ọ ka ya adị na Abuja. N'ihi ya na-akwụ gọọmenti na-afụzi maka ebe ahụ Abuja banyeziri bụ ohere ka narị nde naira n'afọ. Ya agwanụ m ka ịbalansịcha ịchịkọtasịa gbasatara kunusi wee zụọ ahịa n'afọ ka o ruo ego na ha ga-agba unu ntị. Ekewabịakwa ha ka nọ na-agbọ ha na-akaba ha na-agbọ ndị Igbo ntị. Iru na Lagos Igbo a na-ebe ka elu, irukwa n'ugwu asa nha anata aka ofu ihe ọsa ata ya ka onye Igbo ya aka obi kwụrụ na-achọ ka o gosi ya na ya. O mgbe nkwugore ma ndị na-eji ekpochi mmiri Lagos wee nwee ike wee lụọ wee tie na o tiri ịgba nnọọ n'okpochiri mmiri wee ti kpochiri mmiri wee ti. Ọ ga-afa gị n'eze na ọ ga-afa gị n'eze. Egekwara ntị n'ihe anyị na-ekwu. Jee kpochibe mmiri na ekwugo m ya mbụ, jee kpochibe. Na nnukwu nna m si na ya dụọ ọrụ ikwere ya enuwe ibe jee kpochibe rụba. O meta aka na aghọta ihe mere onwe na-ekwu Igbo Igbo etekwa aka na-ekwu Igbo.